biko onye ọbụla nọrọ na mmụọ. Ihe anyị bịara ebe a bụ njem ekpere. Ịghọtago? Maka akwụkwọ nsọ sị, we wrestle not against flesh, not against blood, but against principalities, against powers, against forces and rulers of darkness. Yes. Am I communicating? We are communicating. Yes. Evangelist biko, do I na worship song ka ibido? Anyị nọ n'agha o. Anyị na-ekwensu nọ n'agha o. Holy Jesus. Anyị nọ n'agha o. Anyị na-ekwensu nọ n'agha o. We are in battle. Will you shut up your mouth? You are in battle in onaga. Gị na onye nọ n'agha. Gị na onye nọ n'ekwensu nọ n'agha. I nwere ike ije anụ agha. Anotukuru anyị. Ị na-asasa asụ onwe gị. Enwekwa m egbe mụ na-ekwensu ja. I nwere ike ije anụ agha. Ana m aghala. Ekwensu n'ọrụ onwe na nzobo na bread. Ka ị na-asị na gị nọ n'agha. Onye bụ worship song asị gị bụ ọhụrụ obi n'igwe. Ị makwa ebe ekwensu? Asịgo gị kpụọ isi anụ na Ebro Samson. Ọ na-asị na ya na-ekwensu nọ n'agha. Isi ekwensu bụ ọgbọ gị. A na-ekwu maasị na onwe kpụrụ ọgbụ na-ekpe ekpere. A na-ọdị dị ka gị na chọọchị. Dee ha narụ m. Sista Aramara, iwekwuola ara gị chepụta ebe a niile. Dee ihe iyi. Ichepụta ara ebe niile ka mmadụ niile na-afụ. Mgbọsị ọzọ ara ga-apụtakwa iru again. Mma amị achọnchọnchọm. Mma amị amịchacha mịchacha. Mma amịara ga-ajụ n'anya mma hapụnata gị. Onye amị ya mikwu amị. Ọ na-ara nara dị onye amụma mma. Ọbazụ na na-ebe ebe, let's go straight to the point. Yes. Ebe 3 days ago ka m nọ na-meditate. Ka m marụ ka this ministry ga-esi na-move forward. By the special grace of God, enweta m revelation n'abalị ụnyaahụ. I'm telling you. Maka na onwe ka ọ dị na since inception of Radical Intervention Ministry, nwere ofu mkpụrụ miracle anyị menugo. Onwe ka ọ dị. Mgbe nọ na-ekpe ekpere wee sị m na anyị need ime gị. Ọ bụrụ sọ nke onye ọbụla na-eme organize. Na anyị need ịba 3 days indoor prayers. Ya 3 days n'ime ụlọ. Yes. Maka na akwụkwọ nsọ si iron sharpeneth what? Iron. Onye ọbụla ga-enwe prayer party na ya na ya ga-ayi mee gịnị? Am I communicating? Yes. Even ka m nọ na the revelation, enye m list ka ọ ga-esi ga-adị. A group gị a group A and what group? B. Chegodi na ihe abụ ọmụwa ọ ka the spirit is really dị ka mmesi ya abụ. Ọ bụ n'otu ahụ nsị onye bụ na onye dị ka mmụ iwolu n'ọrịa. Mana ya ga-agwa ya spirit ihe ọ ga-eme. Am I communicating? Yes. A na-aga nweta revelation dị n'azụ akwụkwọ nsọ m. Group A, otu ọbụla nsuwe nye unu ya, group ọbụla nke ndị akpọkọ gị na ha unu ga-anọ na one room. Nye unu Psalms, Jeremiah, ebe niile unu ga-agụ. You want to go man abịakwu na-check up on you people. Yes. Group A bụ Evangelist Nwokogu. Evangelist onye obodo. Yes. Evangelist Nwokogu, yes. Evangelist onye obodo. Evangelist Mazi. Yes. Unu na-atọ bụ gịnị? Group A. Chenna unu ka m bịa. Group B, Sister Chioma. Hey, hallelujah. Amen. Sister Chinaza. Oh, Rime Ekeribobo. Yeah. Sister Potechukwu n'ụra. Praise the Lord. Hallelujah. And Sister Juliet. Hallelujah. With onye amụma dị ike ma na-ewu ewu anyị nwa bụ group B. Mba. Onye amụma chorogodu. Ka anyị wọtụ ya ọfụma. Anyị nwa group A. Yes. Anyị ịtọ ya nọ n'ofu room. Kpọchido onwe anyị ụzọ. For 3 days. Ekwu Samson ga na-agụ. Mba. Unu nwa nọ n'ofu room. Yes. Na-asụ ụda ekpele. Sọsụ unu. Onye amụma wọkụ. Mba. Ụdịrị ekpele na-adụ anyị mmụọ. Onye amị n'anya adịghị nkwugheri n'akwụkwọ. O nwere ka esi eke ife a. Yes. Ihe kwụrụ. Onye anọ kịta. Ịkpọ ime ya. Onye nke eduru. Even onye o kwesịrị n'ụlọ ofu room onye ọbụla. Room adọrọ be m. Ụmụanya kele onwe ya. Ụmụanya onye ọbụla nọ. Let me tell you, in the realm of spiritual realm, enwere gender selection. Okay, amara m nwoke ma nwaanyị. Ndị niile dị ire aka nwoke. Ọ bụ nke onye na-afụta ndị anyị na-asị nwoke. Ebe ị na-afụta ndị niile ka nwoke, anyị nwa na-afụtakwaba ka nwoke. Anyị niile nọ n'ukwu. Rọ ibie hapụ ihe anụ onye obodo etesi n'aka ebe anụnwa. Unu ga-abịa na my room. Onye ama tụọ oge na chenu. Onwe gị meeting, ka ife na-emezi.
Keke be bịasị ese mụ na ụmụ alọba nọrọ n'ofuru 3 days. Ị gwarụzi ụmụ nwa na onye amaghị ntị. Ọkwa ekpere ka a na-ekpe. Ị na-anyị fụ na anyị dị 4 ụmụ nwaanyị dị 4. Yes. Ị na-ewe ha ofu. Owa akala owa agidi. Onye ọbụla na-abịa. Ọma mme like that. This is my ministry. Onye amụsị gịnị? Ọma mme like that. Onye ọbụla sị ma ọwa nsọ. Onye ọbụla sị ọwa. Ụlọ ahịa ala. Ịnọgide ịgbara ụmụ nwa. Nwa isi ụmụ ala maka na ha nọrụzie. Maka onye mụfụ ebe mgbe nwa gị isi gbara gba nsọ. Ya na gbagbuo gide. Onwere efuru iri. Ndị ala. Shot by the Gardner Victors.